nna m ndewo nne Ogbuefi Onoli ezugo na abụọ anyị bịara nke gị tata sị ka anyị bịakwa jụkwa ka otu anyị si ajụ anyị na-ekene gị maka nnabata anyị na-anabata anyị oge ọbụla anyị na-abịa daalụ nne nna m ukwu ụbọchị nke tata ife anyị chọrọ ka anyị mata bụ ihe bụ agwụ o nwego ndị na-abụ na-ekwu okwu ọ sị na agwụ na-eme mmadụ na onye a na-eme ka onye agwụ na-eme ma ọ bụ na agwụ na-eme ndị be ha biko etufughị oge nna m ukwu biko gịnị bụ agwụ nzachakwa unu nketa unu na-abịa ọzọ unu ewetali m mmanya ọkụ wetali m ọjị a na-agbara aka afụ nwata eze n'ọnụ maka ori ụka ka unu abịa izuru na be ma uzuzulucha ya naba eje kụziere ya ndị ọzọ aka ya dere m ibe nkụzi ngwanụ agwụ agwụ ya bụ onye nweghị ọkpụkpọ oku a na-emere agwụ onye nwere ọkpụkpọ oku mmụọ ijeli ndị ichie ozi ịlụ ụlụ ndị ichie ọlụ dịka ọlụ omenala dịka ọlụ dibịa ọ bụrụ naanị na onye bụ dibịa na onye naanị bụ dibịa na-enwe agwụ enwere arọbinagụ enwere ezinụlọ ya bata agwụ bụ mmụọ na-echekwa ngwuru mmụọ na-echekwaba ngwuru bụ agwụ iwe o ji bụrụ mmụọ na-echekwaba ngwuru na ngwuru ọbụla nnukwu agwụ dị bụ ndị nwere ọgbụgbọ oku ịzọpụta ndị ọzọ tupu ihe ike eme ebe anwa ọ na-abịa arụ abịa sị ha si bịa kwado agwụ lụọ agwụ debe na beba mgbe gboo ngwuru ọbụla ịbatara agwụ dị ma na-enwego onye ndị okenye ndị tọrọ atọ ndị isi nka ndị aka ha kwụ ọtọ n'obodo ndị na-enwe agwụ ma ọ bụrụ na asị na agwụ na-eme famili nke a ha debe arụ na enwere ife ọ dị ka ọ bụ agwụ bata ọ ghasasị iwe niile ba nwere mekwa ụfọdụ abụrụ ndị ala onye jewelu oyibo ma ya lụta n'ihu mana ọ bụrụ na alụ agwụ alụsi agwụ enwe ụlụ agwụ ụnụ dịgasị nọ ịkpọtasịa ndị polisi enwe ndị nke na-eji achụ mmadụ ọsọ n'ogologo ụzọ nwee ndị nke nọ n'ime bụ na a ga-abụ enwude mmadụ n'ogologo ụzọ bụ ekpebe ikpe ọ ndị ụlụ agwụ anwa bụ ndị polisi na-achụ ọsọ n'ogologo ụzọ ma agwụ na onwe ya ga-abụ onye ejidere ejide akpụtali aba wee kpee nye ikpe wee nye ọnọdụ nke ya agwụ amaka enwere onye agwụ nke ba bụ na ebuso mkpara ọgwụ enwere onye agwụ nke ba bụ sọsọ na mkpara akwụkwọ enwere onye agwụ nke ha bụ sịsọ ịbọ nsị dị n'ala enwere onye agwụ nke ha bụ sịsọ ịgba afa enwere onye agwụ nke ya bụ ma ịgba afa ma ịgwọ ọgwụ ma ịgba afa ma ịgwọ ọgwụ ma ịkụ mkpara akwụkwọ enwere ndị ọ na-enye n'ụdị nke ahụ enwere ndị agwụ nke ha bụ agwụ inye mmadụ ọgwụ mkpụrụ nke afọ ọ ka agwụsie mana ọ bụrụ na ezinụlọ unu na-eme ya bụ agwụ wepụta echi niile ndị bụ agwụ unu ọbụla va dị aze ndị nke kata asịsị ji alụọ ụlọ na-enu ebe a agwụ dị si bupụ ya nọ nọnsensị ọ ga-emegidekwa ihe n'ụwa wee chọwakwa agwụ ahụ jenye ọnọdụ ya jedebekwere ọnọdụ ya ma yọọ ayọ niile dị n'ime ya agwụ na-eme mmadụ ụlọ obodo oyibo ibia na-akpata ego ya nwe aṅụrụ nkwụ jewa asị na na-agwọrị ọgwụ n'ụlọ a na-agwọkwa ọgwụ bụ eziokwu mana nke ọdịnala na-eme karị ọkacha ndị bụ eze ekwe na chukwu dị ndị eze ekwe na chukwu dị na-agwa anyị na enwere ebe dịka agwụ na enwere ebe dịka ekwe ọmụmụ na enwere ebe dịka akwali enwere ebe dịka arọbinagụ enwekwuru ihe dịka ndị ichie mgbe ihe a niile gakọrọ aka ọnụ asị na-agwọba ọgwụ nọ maka na nwa ya n'obodo ego ka eji agwọ ọgwụ dọka egbuo agwụ so emebie mana onye ọbụla maalị usoro agwụ ma na agwụ na-enye nsogbu ejugodo agwụ na-enye nsogbu ọka ịlụ agwụ alụ ka ọka inye agwụ nri
dibịa gbara afọ ahụ gbacha afọ sị na ọ ga-enye agwụ nri ejekwana alụ agwụ jee n'okwu agwụ ụlọ si enye ya nri ọ rapụghị. Ọ bụrụ na a sị na ị ga-alụ agwụ alụ na agwụ sochigide ya ije lụọ agwụ. Ife dị mkpa bụ chukwu abịa ka esi echukwu ya jee mebe biznes ị na-eme agwara gị agwụ ọkwanye ya. Nna m daalụ nne biko onye lụọ agwụ ọ pụtara na omebego na ọ bụzi dibịa ka ọ na omebego omenanị mmadụ enwere ike ịlụcha agwụ hapụ ya pụọ? Ekwugo m ya mbụ iwu abụrụ na onye lụrụ agwụ bụ dibịa, ọ bụrụ iwu. Kama ọ chọzụkwa ịta onwe ya afụ ma onye dibịa na-agụ agụ asị ya na-alụ agwụ ọ lụsizi agwụ o jee bukọba ihe ngwongwo niile eji alụ dibịa dị n'ahịa mgbada n'ose kịta ọ ka nkụ ma ụdị ọbụla ị chọrọ iji mee dibịa ije kwakọsi anyị ga tupu nanụ mebe dibịa. Mana enwe ibe bụ na agwụ na-enye m nsogbu ịmadụkwana enwere agwụ bụ agwụ ego. Agwụ anaghị asị ibe mmadụ nwere eje kpokọnata ya bụ agwụ chukwu anya si ya na ihe anyị nọkwa bụ mkpata ego. Mana ebe unu chọrọ na nga na-enye ya unu ndị ichie bụ ndị nwe agwụ anwa ibe na-enwere ebe fa nọ wee na-agbagharị ijezi alụ anya bụ agwụ idewe ofu ebe n'idewere na-enyeba nri na-enyeba anụ na-enyeba mmanya biznes ya na-aga. Na onye na-enweghị olileanya na-asị alụ agwụ ọ lụcha agwụ je bukọba ngwo chọwa ebe ọ ebije bute ibe eji mebe oke ite onye bụ na nsogbu akarịa ịhapụrụ nke a na-eme omenelu mebe omenala ịhapụ omenala gbagobe n'elu ya ka ụbarata dibịa dị kịta ụfọdụ na-akara akaba dị n'ịzụ ahịa ma ịrụ ọrụ aka kama na agwụ gị jee lụọ agwụ ọlụchazi agwụ jekwalụ ngwongwo dibịa ya emebe dibịa rijuo na abụọ na iriju ha agwụ ya eriju ha gị nwee eriju ha ego iji ha ahụ adịkwuo gị ha ncha dị na-asị nọ ndị na-efe ekwensu. Nna m daalụ nne mmadụ enwere ike ịnọ ọ bụ iwu na mmadụ ga-anọ ebe a na-emeli ya agwụ o nwere ike izite mmadụ si ya jee nọchite anya m ka emelụ m agwụ? Onye na-ebetela aka enwego onye nọ nga onye atụrụ nga ibe atụrụ ya nga nwa bara saa mgbe eji gbagide afọ gbata na agwụ si akpaghị ya ihe a si n'okwu n'ụka nke a baa na nka si n'okwu n'ụka nke a baa na nka eje lụọrọ ya agwụ. Agwụ dị ụzọ na-abụ agwụ be nna onye a na agwụ ikwu nne ya a ya alụ agwụ na-agba ọ na-aba n'ụlọ na ọmụọ na-agbanwe mmadụ nwa ikwu nne ọsọ chụọ mmadụ na be nne ọ naba ikwu nne ya. Alụọrọ ya agwụ anwa mesi ibe niile dị ya nga etezi aka gọvanọ ejebe ivisit prison solu ndị ọsị ha naba ma ofu mgbe arụ ka ọ ka nọ arụ isi nke ọzọ n'ọzọ agwụ na-edunata ya. Ibe dị mkpa bụ na alụsiri onye agwụ mesie ka esi eme ya onye a jesi anata etinye aka na agwụ o gbuola agwụ ya anụ dozibezi agwụ ya na ejele ije anatago sokwa bụ na onye n'obodo Igbo na agwụ na-enye nsogbu asị lụọrịa agwụ alụọrịa agwụ agbụrụ ga-ekwe m mgbe ọ natara o dokwaba ya na onye a jidere ya mma maka iji edozieli ọnọdụ ọ na-eme eme. Daalụ nne nna m ukwu anyị ekene gị nne dịka isi nabatakwa n'ụbọchị nke taata wee na-asị gị daalụ anyị kenere ndewo. Ka ịkọwatụgodoro anyị ihe bụ chi mmadụ a na-asị mmadụ nwee chi ma ọ kee ka mmadụ na-ebu chi a na-asị mmadụ jekene nwee. Daalụ nne nna m. Chi amaka mmadụ ịma chi amaka akwa eziokwu na nwere chi ukwu enwe chi nke ukwu bụ chi kele ma chi nta ma chi ukwu mana iwe bụ chi bụ onye Igbo na-asị na onye ọnụ ụwa mmadụ bụ chi ya onye ọnụ ụwa mmadụ bụ chi ya onye nọ mmadụ ụwa onye bụ chi sọkwa ya bụrụ nọ na-alụsị ka a na-ekpe gị ikpe onye anọrụ gị ụwa bụ chi gị ga-akwụ n'iru sọkwa ya bụ na amoosu na-ekpe gị ikpe onye bụ chi gị ga-eje zaa okwu anwa ma ị na-eri ihe dị mma na chi mere gị ọ chi gị ga-ebu ụzọ jee zọtara ya oke anwa. Enwe iwe ọ na-agba chi ime mmadụ bụ ihe ọjọọ si ha na onye a nwekwa chi o akwụkwa chi ya nwa
ọ bụghị naanị ị na-ekpe ekpere kwụba aka ọtọ mara onye bụ chi gị na-ekpeku ya chi onye dị n'izumibe a na-akwakọrọ ime ya ibe mmadụ bụ chi dịka onye nwụrụ anwụ na-anọ mmadụ ụwa ihe mmadụ na-anọ ụwa bụ ụwa saa dịka nwụrụ taa bịawa ụwa ibe ma bịa bụ ụwa mmadụ ịsaa ị bịara anụ ụwa mmadụ ịsaa ya bịazi ụwa laịlaị a na-ekwutezi onye anwa ọzọ ya enwere chi ma onye na-aghọtara ibe bụ chi ga na-ata aka n'ọnụ mgbe ọbụla ibe ike bi obulu ụzọ mee gị onye nwere chi anọ n'akụkụ enwere ibe ya eme okeluo ya aka ya eri ma ị nwere chi ndị nwere chi ebe kele maka chi ya enweghị ebe ọ nọ onye malụ chie ụbọchị ya na-ada agali ya wele onye malụ chi ọ bụghị ọgwụ niile ka mmadụ ya gwasị ya je gbuo onye ahụ gbuo onye ahụ maka na chi ga-ekpe onye ahụ ikpe na enwere ibe imere mmadụ si na ya nwere chi dịka onye ya si na ya enweghị nne na ya nwere nna onye mụkwanụ gị isi n'enu daa na chi dị mgbe gboo enu bụ enu enwe ebe ụmụ nwaanyị na-emechi abịa ewolu na be nke anyị ọgbụ na-adị ọgbụchi na ọha enwere ọnwa ụmụ nwaanyị ji agọchi nke ha a na-eri ya eburu nnukwu oriri nwoke agọchi nke ya gọọ ha na obu mgbanwe ihe niile na-aga ọfụma ndụ dị mmadụ na-atọ atọ ma kịta nwerezi ibe dịka chi na-ekwensu nọ ibe ndị gboo kwetara ndị gboo nu ma dụ ndụ dụkarịa bụ ndị kwetaziri na nke abụọzi ya ndị gboo na-adịnarị anyị ndụ ọ bụghị ndụ mkpụrụ ọgwụ anụ nwaanyị dịkịta ndị gboo na-aṅụrụ ọgwụ ọ mmadụ ekwuru na baịbụl si na ntaramahụhụ anyị na-ata bụ mmadụ ịhapụ ntọala ndị nna nna ha na-etiri anyị na ntaramahụhụ a asị ọkwa m onye ọbụla mmadụ chie ịgọ chi dịkwa iche na ịgwọ ọgwụ mmadụ ịma chie mmadụ ndị ichie be nne ya mmadụ aja na be nne ya dịkwa iche na ọgwụ na omenala ka ọ na-eme na ọ bụrụ na onye a na-agwọ ọgwụ ọnya bụ ibe onye mmalụ okwu esie ya ike na n'ebe ọ bụ na ị na-aga maka onye na-eti mgbe ọ na-asị chimee chi gị ahụ ị na-ebekwa agbakwana chukwu nọ n'elu na ị na-eti chimee chineke fụkwara ya chi gị ahụ ka ị na-agba ya bụ ya guardian angel mụọma m fụrụ n'anya na onyere m oge niile ka ị na-edu m na-eche m nche ọnya bụ chi gị anwa ọnya bụ mụọma gị enwere mmụọma ọzọ ekecha ma angel Gabriel ha ma Uriel ma John onye nwanụ enwere nke agba nọ ya bụ nke ibu nke anwa ọ nke na-eche ụwa niile bụ nke anwa ma nke chi gị nu bụ onye na-eji natala ihe n'aka enwere ibe ya pụta ụwa asị gị na inye ha chi gị ihe dị emeghịrị chi gị ihe dị otu a mana emerie ihe dị otu a enwere ndị chi ya na-eme na ọmụmụ amadị na bebe ọmụmụ ọchị mmadụ si emie ọmụmụ amadị bie asị na chie na ọmaghị chie enwere ndị chi ha na-agbachi na ụdị na-echewa ego ihe achụtara ihe niile na-agasa ịmalụ chi gị nu ihe niile ị chọrọ dịrị iwelewele na m kwenyesiri ike ma na-agwakwa ndị na-amaghọ ha malị na chi dị chi abụrụ ọgwụ ma chi abụrụ alụsị nọ chi bụ omenala ọdịnala ekele m daalụ nna m ukwu biko kedu ka mmadụ ga-esi wee malụ chi ya dịka mụ nwa aka dị n'obele amụrụ ana m enwe apa dị m n'afọ ebe a kịta na ihe a dị ojii amụrụ ana m apa nwa mee pụta ife dịka ọ na-agbata ọbara
ọgbazuru ije juba nna m bụ ejezi juba kodo onye ọ bụ amago na ọmami ya ọ nwaanyị n'ọrụ m ụwa ọ nwaanyị bụ chi m bụ mgbe afọ ihe a meri ya n'afọ a o ji wee kaa onwe ya bụ nwanne nna my father nwaanyị si be di ya nata ga-etinye nwaanyị a n'ugbo buru ya sụ ihe dị ume na afọ n'osisi mapụ onye afọ n'ije aha ka nwaanyị mechiri nọrọ nwụọ mana amụrụ ana m nwaanyị merie ihe a na mụ na ya adịghị na mma wee ruo mgbede ahụ nwaanyị ahụ nwụrụ mụ na ya na-elu ilu ochi ma mụ na-akọrọ m akọ so na enwere onye chi ga-ebido na nwata kwuo na ọnyanwa nọrọ onye ụwa enwe ndị egburu n'agha agbara egbe gbawa ọnụ amụọ nwa ahụ ọnụ ya ezu ezu eji mechie onye ọchị onye abịakwala ụwa enwere nwatakịrị ahụ amụọ ahụ esie ya ike mgbe chi ya bịara nwa ahụ akwa kwụsị akwa abalị distọbụba ihe ọbụla i nyere ya mgbakasị arụ akarịa anya arụ manụ na ọbụlụgo chi na ọgwa chi na-achọ ka amara onye ngwa ngwa amaala na onye a kpọọ onye afọ anọ ya bụ onye dị ya anụnwa nwatakịrị ebido nwekwa aṅụrị enwe nwa ya pụta jụ na ya aṅụzi ala n'elu ọkwari ogbu ọnwa ejejugo eze na onye a bụ chi enwe ike emesiwe chi ya nwa ahụ ebido nwekwa ala nwa obere oge kwụsị na ya aṅụzicha ọkachi nke esiwechi ọdịya onye ọ bụrụ na ihe bịasiweli mmadụ ike ma ụdị ihe ịrịma ama ụfọdụ dịka nka mkpu emeghọ enụkata ejebe n'afa enwere ndị chiba na-ezikọ onwe ha na nlọ ma nwere ndị ada aghọta nlọ ije n'afa a sị akwa nọ mụ na-agbakarị kama na igwe ndị ukwe amazi amalụ nke bụ ndị kwaya enwere onye abịa bịa kịta ọgba afọ ihe ọ na-agba ọsọ afa ma afa chi ọgbasi anya ọ bụrụ ya ezigbo onye na-agba afa bịa ọgbasi afa ọkọọla na-akwa onye a bụ chi gị gwa ihe ya eji mata na onye nwa bụ chi gị ime ya ọgaba ndị Igbo ma nke a ọfụma na chi dịnata mkpa n'ihe ọbụla ụtụtụ ihe ịrịma ama ka ọ na-emegasị mmadụ ịchọpụtara obido nyebe nsogbu ma ịchọpụtara anya ya enye chi ihe ọ chọrọ o zuoro onwe ya ike gị nwebe aṅụrị n'otu a ka nsị foto ya ndewo nna m ukwu ya bụ na onye nke chọọ ịmachie ga-eje n'afa ma ọ bụ ọmụna ọfụrụ ife ịrịba ama ndị ọzọ ọ ga-eje n'afa gbaa afa agwụ ya onye bụ chi ya ozugbo onye na-anọrọ n'ụlọ mmadụ enwe ike iweta afa mmadụ ma ọ bụ mmadụ agwa mmadụ sị ya biko jee gbaalụ m afa ka ịgbata onye bụ chi m na m anọrọ nso mebi ndị nọ mba ofesi ebe ọta aka ka ọ nọ nwere ike ịbịanwu o nwere ike ịgwa mmadụ jee gbaara ya afa ka ọ mara onye bụ chi ya a na-eme ya eme ihe a na-enye ndị mmadụ nsogbu nnekwu anyị wee sị ka anyị bịa jụọ gị ihe a na-asị na mmadụ nwee di mmiri ma ọ bụ na mmadụ nwee nwunye mmiri o nwee ihe dị otu a o nwee ihe dị ka ihe dị otu a ọ dị ka ọ na ọ dịrọ daalụ nna m ị jụrụ ọfụma ya bụ na onye maalụ nna ya amalụgo ndị ichie apụta m ụwa wee nọkwasị n'ọrụ dibịa malụ na ebe anyị na-ekwu kịta bụ ife na-enye nnukwu nsogbu nwee na-achọpụtara mgbe nke ebido nyebe nsogbu ọ sịrị na nwanne nna ya ekechie nye ọ sị na ọyị agwọrị ọgwụ ọ sị na enwere ndị amoosu na-eme ya di mmiri ma nwunye mmiri ọ dị adị maka na emele enu emele ana na ebe mmadụ niile si bịa ụwa anụnwa bụ na mmiri di mmiri dị nwunye mmiri dịkwa ọgbanje mmiri dị nna m bụ ndị rụrụ ọrụ anụnwa wee raara anyị ka ọ gbadoro m ibe niile ọfụma mụ nwa abanyekwu n'ọrụ a fụkwuo onye ọfụma maka enwe onye nwa agbọghọ enwe ike dute kịta asị na di na-abịa arụ ọnụnụ di nke abịa emegide ka emesi ibe dị na ya ọ kwụsị ọ dị ime nsogbu agbabi ya agba
anọkata ime nwa ma afụkwụzina ụfọdụ echikwanụ ntị na-enwere ebe ọ bụ odunata onye nwa na be die bụrụ ofu esemokwu tụ ya iwe dị mmiri na-eme rigari nne otu a ka nwunye mmiri dịkwa na onye na-amatara ya mgbe ụfọdụ na-enye nsogbu ije chọba ive n'ebe ive na-adịrọ kuwe na onye nke anụnwa jebe ekpere dị iche na onye abụ amoosu na-atagbu gị nọ ive nna ihe metalụ jide ofu alụsị dị na be nna ha tikpọba si nọ ive na alụsị inu na-ewuchi abadụlụ ọgụ ma alụsị inu dịbụ eri nna gị nna gị ba alụsị inu egburo gị wee luo n'ite obulu mmadụ kpataba ego alụsị inu wee matazi ya na ịma mụta nwa ma a mụrụ gị amụ na ngwuru amoosu unu ume na ịmụrụ nwa na be nna ya mere amụọ gị nwa ma okwezi gị mụọ nwa nke gị mgbe ị nedara olu anya ana ịbụ na iwe mmadụ kwetara mgbe o ji abịa ụwa jee kwụ ụgwọ iji ka ị nwere onwe gị na mmadụ na-agbọ na-ese okwu ọ na-adịrọ na mma gaa na-edozi okwu na ife dị na mmiri dị ya ka jidegweri otu a nna m daalụ nne daalụ nnọọ na nkọwa gị amaka biko na-etufughị oge kedu ka mmadụ ga-esi ma na di mmiri ma ọ na nwunye mmiri na-enye nsogbu ka ife oge na ife ọ ga-abụ na ife ga-abụ na-eme o wee sị na ọ dị mmiri na-eme m ife a na ọ nwunye mmiri daalụ nna m enwere ebe fa si ezobe mmadụ onwe fa ọ bụrụ na ibido buli na gboo na-ekwu na enwere ife na-eme enwere ife fa bụ God forbid ọnwụ nọ ibido na gboo na-eshi ngọ kpatara na asị na ọ bụ n'elu oke osimiri ka a tọrọ ntọala nke Jehova niile nke usu nke ndị agha ma a rịwa ajọ omume mmadụ ama enweghị eguzo n'iru nna iwe eji mmadụ ji amata mgbe ụfọdụ na di mmiri na-enye nsogbu bụ nwaanyị ụfọdụ na-afụ onwe ha n'elu oke osimiri ụfọdụ na-enwe mmekọ nwoke na nwaanyị na nlọ ụfọdụ na-aya ọya dịgasị ije ụlọ ọgwụ asị na afọ nka ije ụlọ ọgwụ asị na-enwere ebe afọ ọya ebe a mmadụ na-esi nyobezi ibi enyo na ọ dị ka ọgwụ ka a na-enye ma ọ bụrụ na onye anaghị esi mmiri ngọ ọ ga na-afụkwu ya ọ nọrọgodu so ya kịta anụ ọ ga na-afụkwu ya n'anya na enwe mbọsị o nwere ike ọfụ ga akụ nwa na nlọ ma ọ dịrị ime enwe mbọsị ọ afụ onwe ya na ya dị ime ma ọ nụrụ di ma ọ dịkwuru ime enwe mbọsị o nwere ike ọfụ onwe ya n'ime etiti orimiri ọ na-amarụ mmiri ahụ ebe ọ dị mmiri nwee ike akụwa niile maka o si pụta na mmiri ọ marọ mgbe o jere ịkọlụ ndị akọlọsị ya na-ekwe nso na ya ga-eje deliverance ha tukwu na-ene gị ma mgbe iji mechi ibe niile enye gị nyegasị anyị usoro ihe eji mma na ibe dị otu a na-eme gị si na ịmarọzi mgbe fabịa nke na-adịrọ mma na onye ọ na-eme ma na ọ na-eme ya kama na nkachi ọnụ bụ ka ya dị nwụọ na ya na-eje ụka na-emego deliverance na-achụgo ajọ mmụọ anwa mgbe olu na omume onye ajọ onweghị onye dị n'ụwa karịrị ajọ mmụọ ya chụnwa ajọ mmụọ onye ka mmadụ bụ ịchụ ajọ mmụọ mmụọ na-enye gị iwu mmụọ na-achị gị achị ka esi na ihe achụ mmụọ chukwu na onwe ya na-achụ nwụrọ ka ị na-eje ịchụ ya dị mkpa bụ na ije eje setụlụ anya bụ mmụọ nye oke ọchalị gị ma isi na ọga ije onye ka ị bụ gịnị ka ikpere onye ọ na-oyi ekpegbu ka chukwu ka Jesu ka ebe ọ na-ekpe iwe eji wee chụnwa ajọ mmụọ onye nyere ike nke a na onye ndị mmiri na-enye nsogbu mana ndị mmiri na-enye nsogbu isetụlụ aha ihe niile akwụrụ ọtọ gaa ụfọdụ asị na ha alụgo ọlụ mmiri 1 million times na ha alụgo ọlụ mmiri lụọ ebe a na-enweghị ihe dịka ya ọ dị onye na-eme ndị ụfọdụ asị ka mgbe alụbara onye ọlụ mmiri gịnị ka emere alụtara ya na ndị dibịa na-aghọliva pastọ na-aghọliva mana enwere ibe dị bụ ọdịbendị nke a bụ ma onye Enugu steeti ọ bụrụ na mmiri na-enye m nsogbu njebe na mmiri ndị mkpọ asị after all na mmiri niile bụ ofu ma asị mmadụ arịba n'aja na nnukwu oke osimiri ka ọ bụ mba ọ bụrụ na ịma ha mmiri nke gị nwa mmiri isi na ya bụ mmiri nke gị nwa dịka ọ bụ na nwaanyị ji ịnụ di kịta anụ nwa akwa ebe a je mee ibe nwaanyị bụ na be nne ya ụmụnna ya ekeli nwaanyị ụmụnna ya gụọrọ ya ọfọ ọha nwaanyị si ya ngwaje nke ọma nwaanyị anọ na mba wee nụọ di wee gbaa nkwụ nwaanyị na mba a na-eme eme ejebe ije kwu ngọ nwaanyị
ọ na be nna ya ka ejekwaghachi ngo n'ibe anyị fụrụ na anya fụghazi otu a ka ọ dị onye chọọ ịlụ ọrụ mmiri ya na aba be nna ya ọ bụrụ na ajụta mmiri ya na ya na-abụ nọ na be nna ya mmiri bụ mmiri ya na-enye nsogbu anwa ejụbazie ma mmiri anwa nwee ike ịpụtanwu na mba bịa bụrụ oke ọ sị na ya bịanwu mba ị chọba mmiri ya na ya na-abụghị alụnwụ na mba onye gbata na ịkụdoro ana enwe ndị ọrụ mmiri ha bụ oge ụtụtụ enwe ọrụ mmiri ha bụ oge ehihie enwe ndị nke ha bụ oge mgbede ma ọ bụrụ na iwere onye nke mgbede jee lụọ n'ụtụtụ ọmaga iwere onye nke ụtụtụ lụọ n'ehihie ọmaga ihe achọpụta nata kedu amani mmiri ya ji chọọ ka onye abịa mgbe ha ya ekpe udo maka otu anyị dị na mmadụ ga-adị na mmiri enwe ndị iwe ọkụ dị na mmiri enwe ndị na-eji ọgụ nọ na mmiri enwe ndị obi udo nọ na mmiri otu anyị bụ mmadụ dị otu a ka mmiri dịkwa kpata na mmiri a na-eri ihe mmadụ ka ọfụna mana isigidie ngosigide ngọ mmiri ụmụaka ya enwe ike ikulu na gọta nwee ike iburu okenye budaga anyị mgbe e mere ajụwa gịnị kpatara ya na-akwa ụdị a ọkwa otu a ka a si na-afụta ya na onye nwe ntị ọnụ enwezikwa ife ọzọ na jụọ m gbalị unu ghalị nke mmakwalụ nke ọrụ unu daalụ na m ukwu na mmechi na nke a dị na nke gbasara mmiri kedu gịnị mere ka mmadụ gịnị mere mmadụ nwere ike ije lụọ ọrụ mmiri ọma ndị ire ka ofu ihe ma ihe na-abụ nwee ike ịkpata ihe dị otu a maka mmadụ na-abụ na ịtọ na ịnọ nwee ike inwe nsogbu dị otu a biko nna agbatagoro ya okwu daalụ ife mmele na-alụ ọrụ mmiri na ọma dị ile erika ọ bụrụ ofu ife nke ọ na-abụ ife na-abụ ofu ị ga-amalụgodu mmiri bụ mmiri gị chọpụta jide n'aka na ọnya mmiri a bụ mmiri gị malụ ma mbọsị eke ka eji lụrụ gị ọrụ a ma mbọsị oye ma mbọsị abụọ ma mbọsị nkwọ malị ma ọ n'ụtụtụ ma ọ n'ehihie ma ọ na mgbede abalị iji malị nke anwa ọzọ ị mara ama na mmadụ na-adị ọcha onye na-eje na mmiri onye lụrụ unyi a na-ejere mmiri ịbịa ndị mmiri agbakọta ya azụ maka fada eri ihe lụrụ unyi ọzọ enwere onye ya elu na mmiri asị gị na ebunu ma ọwụla ewu o si eme na alụchala alụta ọrụ ọtụtụ ọrụ mmiri anaghị aga bụ oke ọchịchọ ndị na-alụ ọrụ a ama o doro m anya na ọ bụ ihe niile na-alụ ọrụ mmiri ka akpọrọ oku mmiri ọ bụ mmadụ ncha bụ nwa mmiri ọ bụ mmadụ ncha na-efe mmiri na onye yiri ha na white kụchawa bel kpaba nzu n'anya debe okpokpo ava ọ bụrụ onye mmiri ma ịma sọnwụ nsọ mmiri onye adịghị asọ adị eje na mmiri ịlụ ọrụ mmadụ ọrụ ọ bụ na ewu ka mmiri chọrọ iwere ebunu je lụọ anya ọ ya agarọ ọ bụrụ na ọkụkọ ka mmiri chọrọ ekpunye ewu ọmaga ofugodu bụ gị bụ onye na-eje alụrụ mmadụ ọrụ mmiri inu kedu mmiri nke gị na mmiri ọ dị na mma ịlụgo nke yi onye ahịhịa dị n'anya ara afụchapụrụ onye ọzọ ahịhịa n'anya ụfọdụ na-eje were ewu ma ihe niile anyị ji wee gba mmadụ isi maka ịgba isi ka a na-eje na mmiri ya nwa ịpụta eje tụtụrụ ma tinye n'onu viai gburu ọbara wụọ na mmiri ọ bụdalị na ọ gị bụ mmadụ egburu ọbara wụnye yi n'anya wee n'iru otu anụ kere ya afọ ụzọ ya dị hapụ ebulu iwe lụrụ alụ mmiri ya n'idi ha ọbara aba egburu ewu anwa eji gbanwere onye anwa eji agbanwere ndụ mmadụ rapụ ya onye bụ ọchụchụ aja ndụ maka na iwe ọbụla ịbụ eji gbanwere mmadụ adịrọ m igbu egbu eweli ya wezugi ya nye ndị nwunye kpata na ịbịa na ndị na-eme omenala ọfụma na okwu alụsị ma ọ na mmiri ifu ewu ka ọ na-akpagharịsị fụ ọkụkọ ka ọ nusa ebe niile ọ bụ eji gbanwere mmadụ eji gba aja ndụ ma ụfọdụ pụta ọzọ dara ewu tinye na mmiri gbagide mmiri gbagbunyụọ ya anya agwa onye ahụ ị bịara ịlụrụ ọrụ ka ị megidere na ọ bụrụkwa na ewu a sị na ọka ndị na-eri aja ghara iseri ya ị ga-eri aja anwa ka ị gbagburu ewu a na mmiri enwe iririe ọ nọrọ gara mma na ịgbasiri mmadụ onwe tinye ewu anwa na mmiri mmadụ ibi ejeseri ya onye bụ inyere onye anwa aka bukwanye ibu ahụ onye anwa bụ
ife a niile na-eme na-alụsi ọrụ mmiri mgbodo ya ga ụmụ nwoke ibe m anya sọrọ nsọ jebe mmiri ọmagoro nwaanyị elu ka ọkada ọlituo ojebe mmiri si after all na-enwere ife omere na ya ejigoro akwa kpochaa ụfọdụ ama ọkwa na ife eji ekpocha mmadụ ji ekpocha ọrụ akwụmụchụ ha abụọ dibịa niile mali ụfọdụ asị na ose ọjị na-enye nwoke nsogbu n'ife o ji bụrụ mmadụ ma ụfọdụ amara ya si na bụ highest na ụdị na gị mgbe ma ịlụsi a na-ejebe ka ka mmiri na-afụ tupu ị bịa ada aghọli mmiri aghọli na mmiri bụ chukwu ọchukwu debere ya ebe a gasị bi ka ọ dịgodo otu aha na onye alụsiri ọrụ mmiri ole ha o si ha n'aka onye lụrụ ya o si n'aka onye ejere ya maka a na-ejere nwaanyị mmiri ma ọ bụrụ na nwunye mmadụ ya na di ya memekọ cha ọ nọrọ na nsọ nwaanyị ọ ma eje mmiri anwa cha onye yi akwa ajadu anyị ejere mmiri cha onye nne ya na mmiri adọ ha na mmadụ alụrụ mmadụ olu mmiri onye enweghị mmiri o si ndị ya chari ibu baịbụl ụra ka ụlọ manụ nwa buru ya bata na mmiri nkịtị ka ị na-eme egwu ka ya bịara ego nwere ebe ọ na-eme ka ọ dịgoro otu a Nnamdi Alụwinne onye nọ mba ofesi ọ bụ iwu na mmadụ ga-abịa onye na-emere ọrụ mmiri ọ bụ iwu na ọ ga-anọ ebe a na-emere eke nwee ike imere ọrụ mmiri kpọọ afịa ole nke a dị mkpa enwere ife bụ na ekwere mmadụ nkwa ọ bụrụgodị ili na-akpọchi mmadụ na polisi onye a ga-anọ na sel ejebe okwu ya n'aka ndị okwu dị n'aka ọrụ ife ekwute n'ebe okwu ndị dị n'aka anụ ka ji wee kpọghepụ onye nọ na sel aweli na onye nọ obodo oyibo dịka onye nọ nga maka ọ na-ebetela aka o wesị nọ mmiri bụ nsogbu ya ife bụ nsogbu ya nwa bụ ịma mmiri bụ mmiri ya achọpụta mmiri bụ mmiri nke ya mmiri gịnị ka ị kwuru o ji gị ụgwọ wee jebe ka o kwere gị nkwa wee jebe ka ọ na ọ marọ gị wee jebe kedu ife bụ mkpa gị ebe onye anọ mmiri ewe osisi bịa kwuo nkwa na o jesi ya nata na ọ ga-abịa meli ya ihe dị otu a iwere ife eji ekwe mmiri nkwa je kpere nkwa kpelie ile ọma ọ bụrụ na mmiri si enye nsogbu ebe ahụ mmiri ahụ esere aka na ife dị mkpa bụ ịmakwa mmiri nke ọbịa na-enye nsogbu o mebụrụ ngene na-enye nsogbu ijebe na River Niger ma ọ wụrụ na ụlọasị na-enye nsogbu ịgbagawa na Atlantic maka na Atlantic abụrụgo ocean ụlọasị bụrụ river sọkwa ya bụ mmiri ebe na-ata ata na ọnya kwuru okwu ebe anwa ike dị ebe anwa ọ nọ nyanwa ka ihe eje nala ọda n'isi onye anwa ọlụgba ọlụ mbọsị onye a jesisi nata ife kwuru dị mma ọbịa mezuo nkwa ekwetara ọ bụrụ na nwunye mmiri ya na-enye nsogbu mbọsị o jesi nata ya jee duoli anya n'iru anya a na-abọ na a na-achụrụ nwunye mmadụ ma ọ nọrọ ya ọ dị ka nwaanyị onye ọbụla a ga-alụrụ ọrụ mmiri si na ọka ekewa ya na nwunye mmiri maọbụ ya na di mmiri ị ga-akwụnata na mmiri ị ga-akwụ na mmiri anwa nke a abụghị nke ime majik na-eji foto ya wee lụọ si na ọ dịgo mma enwekwe ndị nwere ike ọlụọ dị mma mana ma na-alụrụ ụdị ya na nna alụ ọ na-eme onye nna alụrụ ya n'anya ya na-afụghị ihe na ya na-abọghị na ọ bụ ezitere m nnukwuru nnu ego ezitere ya ego nu onye lụọ ọrụ avụrọ na okwukwe ka o ji si ka alụọ mana iduru mmadụ ọtụ ụkwụ na mmiri ọlụsi ọrụ mmiri nu ọwụwa arụ na mmiri nu ketọ iwe ọbụla jikọrọ ya na nwunye mmiri maọbụ di mmiri ya ya bụ na ọ dịkwanụ mma Nnamdi Alụwinne na ekene gị ndewo biko ka ọtụtụ anyị ihe bụ ọgbụchi asị na mmadụ nwụrụ na aka abịa gburu ọgbụchi biko gwatugo anyị okwu maka ya nna m daalụ ọgbụchi ya na-akpọ ọgbụchi nwaanyị kpatara na enwere mgbe m kọwara unu ihe dịka chi ụmụ nwanyị na be anyị nwere ebe ha na-akwado chi abịazie na ọgbụchi maka na ọgbụ
ya dị ebe ahụ emelu nwaanyị chi ọ na-akwado chi ya wute ọha nwaanyị anọzibigide ndụ bicha ndụ nwụọ ndị mụrụ nwaanyị anwa na-abịa igburu ọgbụchi ọ gịnị bụ ọgbụchi ọnya kpatara na nwaanyị na-eje ije di mgbụsị ọ ya eduli ya na ọnabagobe di ya enyi ya nne ewu ọ ya kpụrụ nne ewu naba ọ kpụrụ nne ewu anwa nalụ obe di ya edebe ya ewu a na-azụli ewu a na-atụ ime yanwa na-atụ ime emechia taa mbọsị a chọrọ nwaanyị a na-abụrụ ya sokwa ya bụ na ewu a adịghịzi ndị mụrụ nwaanyị ya abịa ịbịa gburu ọgbụchi anyị akpụnyeba nwunye ewu tugolo ime o anyị enyeba ewu faje n'ebe na-asị na ọgbụchi enu egbuchalụ ahịhịa ebe ahụ ma ahịhịa adịghị ogodo na ewu unu akpụnyere ha abụrụgo ọgbụchi ebe gburu ya melu ndị okenye ma na-eme ewu ahụ akpụnyere mba ji asatọ na-adịkwa nne na ha je setụlụ ndị okenye nyechaba nri ya bụ na ada nwaanyị analuo fanabazia akpụrụ ewu ahụ na ya bụ na egburugo ọgbụchi nwaanyị onye na-anwara anwa mee nye ọ ga-enyegide onye ahụ ezinụlọ ụmụ nwa onye ahụ nsogbu n'ụwa ma onye na-emerie jee ebe onye ọzọ jee soro melu nne onye ọzọ ma emeli nne ya onye ama nọkara izu ọnwụrụ ọ nnukwute ihe ọdịrị omenala nke a bụrụ alụsị nọ ihe bụ dị ọkpụ tọrọkpụ bụ ihe ahụ onye ọbụla tolitere bụ onye Igbo bido na ka e weli anụnụ bido na ọgụ afọ na abụọ na iri ma ọgụ afọ na iri ekwesịghị ịmalụ ntọala malụ ihe ụfọdụ maka ka ụwa si dịkịta ewuzi na okenye nazi na ụmụazị na ọ bụrụ mgbe a na-aka nka okenye nọla aba a onye na-agafe n'ilu a na-anụ isi okenye onye esi nka nka enwezi onye na-esi nka nka kịta na mgbe ahụ nọ 100 and makịta anụ onye furu 50 years ọ bụrụ nna anyị diọkpa 50 years diọkpa Chukwu ka anyị nọ n'aka ọdịnala anyị onye solu ndị okenye malụ ntọ na anabeba ọ ya dịkwara ya mma ada nwụchukwu anwụchu ma onye malụ nsọ ana onye malụ ibe bụ nsọ ana a na-anwụchu ọkwa anwụchu iwu abụrụ na-eji ọgwụ kọgbu mmadụ ụfọdụ na-abụ omume mmadụ metere onwe ya bụ ibe gburu ya asị na mosu egbu onye ahụ onye na-edelu anya na ọfụma ọ bụ ọnụ imi ya ekene m ndewo nna m ukwu Ogbuefi Ezugo na-abụ anyị kene gị daalụ nne ndewo nna m daalụ nne so dịka isi nabatakwa n'ụbọchị nke taata wee na-asị gị daalụ anyị kene ndewo